Thank you.
On eme live na afọ uru ala maka na ọtụtụ ime anyị na-watch na-aga na-ajụ kedu ihe na-emenụ ya awụ ọsọ mmọnwụ ndị iru ala ebe anyị nọ na-abụ na afọ uru ala dị na Idato North, Imo State. Ọsọ mmọnwụ a obodo dị iche iche nọ n'ala Idato Nation na-adị eme ya every year depending ka obodo ahụ si wee kwado nke ha. Ọ ya ụtọ mmụọ a na-eme na maka ndị like anụ esi agara nwere na ihe na-ezu na I can agarre kwa Opa hunde gipa ba wala hindi na shoke kana like plantain and we henda de kasi manaro ko ke seria otokaro to opa Bueno, no, ya.